Ejyk Nwamba, Ejyk ka na-etiri odogwu. Chief Chidozie Nwambiri Marudu na Nwamba. Is your boy DJ S Shine Best International. Ejyk Nwamba, oche kọrọ aro. Akpebunye go guys ike. Akpebunye go guys ike. Akpọkụ kebunye go guys ike. Akpebunye go guys ike. Akpapanye go guys ike. Akpọkụ kebunye go guys ike. Chidozie Nwambodogwu IPP nwata na yose na Nwamba o ụmụ mpama village ka isejo na Nwamba o ụmụ Igbo ka njebe na Nwamba o akwa na-ebunye ike ego dị na butu na Nwamba odogwu nwere obi sale akwa na ibunye ego guys ike akwa na ibunye ego guys ike akwa ọkụ ebunye ego guys ike ọ bụrụ okonyere na-ekwu kama na ọ bụ ife onye na-eme eji mara onye ọkụ agwa na ndị nyere aka fa balụba ndị lụrụ ụlọ karịrị akarị ndị kwanyelu moto na vaịdịrị nne one n'ụwa o agwa na ịrụrụ nnekwute hotel na Nwamba nke afọ ya bụ PPP Triple P Hotel and Suites nnekwute hotel eji lift agbago enu ya akwatiwala gị na Nwamba o adreesị ndị ọba niile nnekwute ọbala tụle dibịa mmọnwụ nwere ibubo odogwu ọkwa power pass power akwa o billion fan ọkụ kẹrẹ ọkwa bọyọ ọbara ọra o ji nwata eme ọga akwa o onye ma gị ọma mmọnwụ ka kenebe tọghị gị ezi maka emeka n'okwu eyi ijela ọba ihe niile ka ị na-eme ijele ndị ọba niile ajebe Dubai ka ndị ezi ụtọ yi gọma si ebuka idakuleri Dubai sejo ide na Dubai ide akwasimu keneyi andewe na nasaba kanjezu toyigo obi na nasaba obiego ni gadio wefi madebe chukwu n'ojiriba akwasimu keneyi PPP akwakwata ụbịamana mmọnwụ na-achụ arụ akwa adesiri onye nwere ibubo odogwu nwere ibubo nwa wele Ejyk Nwamba o kankenebe ndodo odogwu ebuke udo adankwa n'obosi ageni na ndụ adankwa n'ekeremo adankwa n'obosi sadanko sa akwaba n'ekeneme ekene ọ na-atụtere ngene kulu anwụ n'ọsọ nwụrụ obodo n'eze mmụọ na ndọ ego dị na butu eyi Triple P Hotel and Suites eyi billion fan na akwa na Nwamba o ego dị na butu akwa na Nwamba o PPP mmọnwụ nwoke akwa na Nwamba o akwa nwa n'ịgadị ọkwa gị si m oke n'elu ga-ezo oyi gị Chief Chinonso eze nwa odogwu nwa n'ebe n'ebe ọka alụsị ego akwasị m kene gị akwa ihe niile ka ị na-eme o mmọnwụ na-achụ arụ akwa SKD ihe niile ka ị na-eme o ego dị
Ejyk Nwamba, Ogene Wakelegi, Ogene Fruit, Ogene Wakelegi, Ejyk Nwamba, Imani Yawejewe, Ayetide, Omari Adede, Akwane Tiwaki, Obene Bejewe, Oluwa, thank you for the grace in me, melaka menu shawa. Look at the munopi, mbolo bodo kanopi, eli benkiti. I'm see that same boy, yo and cousin on yamuma polo saka. Fascina mafia kanakafia, but Oluwa, you prove them wrong. There is something for the hustle, a melon jamula nyaba. Light up my ganja chupadum bada. My opu many su come no one. Asun dezianum. Odogunye fulum. Nezonu ulegu wante jabo no tune dusim. Na befu kwa muna convoy. Just maluna. Ome golu mi femna yo. Oki kekelu we me golu mi femna yo. All of my guys in the ball. All of my guys who's in we live in la vida local. From taxi to Range Rover. I'm gonna be femna. Oki kekelu we me gonna be femna yo. All of my guys in the ball. All of my guys who's in we live in la vida local. From taxi to Range Rover. Onya silis oge n'obere nwa bebugola dike inugokwe obicha na ijesi anya gbala kabata Jesu n'obi n'igwe nọ n'ọlụ na ngozi Chukwu nya na-ejela anya ozi enukwale ya ịma akpọba dike ọkpọbaze mma ya ndị wife n'anyị na-eti egwu Somval ọkwa mmanwụ na-akwa enọzikwe ya Akalu Jizọs nya nọzi n'ime m Imarodo rufanya na nnekwu ego nya na-etigbu amosu ndị nwe ife abịago Somval onye egwu omegolu mi femna yo okike kelu we megolu mi femna yo all of my guys in the ball orobu akolu chukwu all of my guys kusinoku orobu akolu chukwu we live in la vida local orobu akolu chukwu from taxi to Range Rover orobu akolu chukwu omegolu mi femna yo okike kelu we megolu mi femna yo all of my guys in the ball orobu akolu chukwu all of my guys kusinoku orobu akolu chukwu we live in la vida local orobu akolu chukwu from taxi to Range Rover orobu akolu chukwu Turisesendi tobe ya silenugu mwangu Netbode senji alonandi odogwaro Imalea Turisesendi weliwe kwa mwangu naka Ochendo bak na ichokale silasi omambara Ochendo Onye buchi obi nale afufu na kalego Na Switzerland Christete senjo ifu akolu tuwu Official beach of France, Ogene, Odogu,
Ọba white ọba kumili gwenu mureri. Asimu Canaria, Akidon, Engineer Malalo, Lowensi Junior, Kasi Thailand, Obito Begumo, Kasbi record with them, Kaiso Itijele, Maune Tiaro, Chidoski, Omelukosu Oku, Odoguna Kenem, Investor Emerald, Chimobi, Mwazazu, Anyamulungwana Urango. Ezazu Junior, Nekenem, Emerald, Somval, Solijale. Muleba Malole, Famnaye. Koki Kekeluwe, Megolumi Famnaye. All of my guys see the ball. Orogwa Golo Jumu. All of my guys see Noku. Orogwa Golo Jumu. We live in la vida local. Orogwa Golo Jumu. From taxi to Range Rover, Orogwa Golo Jumu. Megolumi Famnaye. Koki Kekeluwe, Megolumi Famnaye. All of my guys see the ball. Orogwa Golo Jumu. All of my guys see Noku. Orogwa Golo Jumu. We live in la vida local. Orogwa Golo Jumu. From taxi to Range Rover, Orogwa Golo Jumu. Okwego nyegeni na-ekwu Chukwu. Okwego gani na-ekwu n'Chukwu. Ododogodo bụ nwanne mama na-egbalụgokwa egwu ude njenje bụ mmọnwụ eyi. Okwego nyegeni na-ekwu Chukwu eyi. Okwego gani na-ebela alịlị. Ịgbalụgo onye ji ego na-emebe sọlịa Chukwu n'udo. Ude giligili mmọnwụ na-abịa. Okwego si n'ime bido wee bụ onye nwe ogbenye nụrụ n'ụwa. Chukwu okike dalụ n'ife imela waka mma ịgbalụgokwa egwu deyi. So kaina yo. When the thing that Jerry so saka kaina for no be today men don't pay. Ere mo moy. Na the reef market or bosh you ere mo koi ire to bakara na linka. Omo papa no with the butinka. Ogolo ne be mo keka wenta. Itori pila paga semba. So to be come no baza. See my mate arugo na sa. They no give them my side. Take a shoe up in my size. My size. Go kiki. I told mo cha I'm the white to take a phone no gigi. A phone no gigi. Because we go say one more gigi. And so give them rancho to go chebe. Go to go chebe. I don't know if you feel like I'm my man. I feel like we can attack when I get away. Open the jail, Shishinata. I'm a tina faginakata. Every way the meeting, no idea for your cable banaka. So to buy na yo. I run out with Kyrie and do ya be I na yo. Makanupa ruge yota. Udara ruge yota. Open the funta pianya. Come up with each other. Toga. Say. Okwego nyagani ne pujuwe. Okwego kani ne bela lele. Imalugo nye jego ne mi vesoli ya chukwe nudo. Udegiligili mbona bia. Okwego sini mami mwe mwenye mwenye nurenuwa. Chukwu kige belu ni vimela wakamae. Malugo kwego ne. Akala konye nedu onye Akala konye nedu ya Umunam Ochani nti no nwere iwe nga kolunu Akụkọ nna chi kolunu maka nnukwu nna m ochie nwa njem ọnụ n'ọka Ya bụ nna m ochie mere ọtụtụ ibe ịrịba ama n'ọka ịnọ n'ime Na ndị omelo ga-erike
galone ụfọdụ kọlụlụ na ụfọdụ kọ na ụgwọ n'ọnwa nwata anya anachi dị na mma ya bụ nna m ochie Ugomụọra nwata anya anachi dị na mma ọgụlụ praịmarị skuulu n'Igbo dị akụ first kọ na-egbo ọgụta praịmarị skuulu n'Igbo dị akụ wee banye Igwebuike olute Igwebuike grammar skuulu first kọ na-egbokwu n'eziokwu na omere ọfụma o nweta admission na Unizik n'Ọka BSc Economics komelu na Unizik n'Ọka ọgụta Unizik nweta London admission ebe a bụ komelu Masters in Business and Financial Economics University of Greenwich, London. LLB Law, University of Westminster, London. Doctor of Science in Political Science, Business Strategies and Corporate Leadership, American European University. Managing Director, Westbourne Real Estate. Managing Director, Diaspora Lakeview Estate. Managing Director, ABC Cargo, Express UK. Director of Strategy for West Africa, Power.UK Limited. President, Igbo Ambassador na UK. General Secretary, PDP UK Chapter. General Secretary, Council of Igbo Community UK. Nwata ya na chedi na mwana Igbo okike, oke nna m ochie. Ya gazeli gyo. Onye Sulobia gatoka ibe onye na-emejisi ike ezoyimo onye bụlụ ọgọ mebe ọgọ ọlụ dị mma na onwere ụgwọ onye ọlụ na onwere ụgwọ n'ụwa ibe chi kwuru ga-eme ezoyima ụmụọgọ gị mebe ọgọ onye mere ọgọ ga-elu ya ezoyimo onye ọmụgo London nwatanya na chi ya dị na mma ọzọ mgba nkịtị agụ na-eche obodo n'Ọka osisi ego na ịgadị odogwu chinyelu ugo nwanne na isi agwa mbiko onye ọma na London Ugomụọra oke nna m ochie ugo na London nwatanya na chi dị na mma oge nwere Igbo okike onye so gị n'oso odogwu onye ti gị n'oti mmọnwụ agụ na-eche obodo ugo na London oge nna m ochie na ọ ga-adịrị gị mma oge nna m ochie n'Ọka nna m ochie na ị ga-abịalele ugo na London ugo na London ugo na London ogo na London onye ọma ugo London n'Ọka iwesi ka ikeneli gị ezigbo nna gị fụ n'anya let ọzọ isi mụọra ọzọ mgba nkịtị n'Igbo ogige amikwo agụ na-eche obodo Ọka niile jide ebube ọzọ mgba nkịtị nna m ochie iwesikwa ka ikeneli gị ezigbo nne gị fụ n'anya oji evi Patience Chilokwu Mụọra osodi eme nwaanyị ọma ezinne na ị ga-adị ndụ ka nka chaa isi agwọ iwelie ụmụ bata n'elu ụwa ezinne ya gazeli gị anyị wee na-ekenekwe ezigbo nwunye gị fụ n'anya Mrs. Blessing Aṅụlịka Mụọra ome nwa nwata ya na chi dị na mma lọlụ ugo ya gazeli gị gị na ezinụlọ ya anyị wee na-ekenekwe Mrs. Chioma Ilo ịdị ka achọ nwaanyị ọma ni Mụọra ada agụdeche obodo n'Igbo ogige amikwo Ọka anyị wee na-ekenekwe Ambassador Nnamdi Ụbalụtụ Mụọra ya bụ Ọka ji eje ọgụ n'Igbo ogige mgbadanye oke enyi ike abarị mgbada Ụbalụtụ na London Chief Executive Officer plus B Fashion Designers oke nna m ochie ya gazeli gị Ụbalụtụ Mụọra
were kenekwe kaka na ọka kaka na Malaysia odogwu kaka n'Igbo nke village Amigbo kaka ya gazeli gị iwesi ka ikeneli gị ndị ezigbo enyi gị fụ n'anya Chifu Terry Emeka Nwamba n'igwe Bariga worldwide ọnwa n'Ishagu Delta Gisi eje Bariga worldwide yo Chifu Terry Emeka Nwamba n'igwe ọnwa na-etili ọra Gisi n'Ishagu Ambassador Tony Kenechukwu Agbarusa Ngene onye ujaliko ka ọbọsị ụgwọ magbọlụ ujaliko ka ọbọsị agbalụsa na ịga-abịa oge nwa n'Orumba o Ambassador Tony Kenechukwu Agbarusa Ngene na ajaliko ka ọbọsị ụgwọ magbọlụ ujali Ambassador Ibanyi Chukwu Nnebe Ezomogo Ishimili n'Owere Zikala Ishimili n'Igadilile nwanne so nebu Oyimezomogo Ishimili bụ niile Ishimili Orumba Ibanyi n'Igadi Odogwu na London Ambassador Ivanso Lekama Dike n'Igbo Nwabia steeti ụmụnne Ojiki Iseje eze ama na atọ ụmụnne Ojiki Iseje na Abia steeti Odogwu ya gazeli gị Dike n'Igbo Ambassador Bernardo Ọnụọha Omemgboji Ụbara Nsụlụ ka Iseje n'isi ala ngwa Nwabia steeti o Omemgboji o ọ ga-adịrị gị mma oge nwa n'ihi sobili Ambassador onye ka ile anya ọdụ nze n'ọka Italian nwanne m ọdụ nze n'Igadilili Italian n'Igadio onye ka ile anya Chifu Chasi ọnwụ Zulume omelọra n'ọka Kingdom nne ochie n'Igadio omelọra nwanne n'ọka nne ochie n'Igadi Ambassador Binno Okafọ Obaino Maserati Obaino Obosi JKC n'Obosi Obaino Maserati Obinno Okafọ Obaino nwanne m oge nwa na n'Obosi Odogwu na London JKC n'Obosi Chief Emmanuel Chikwendu Chikwes ọzọ ndị ọzọ na Anambakwu ọzọ ndị ọzọ n'Igadio Chikwes nwa mama Chief Emmanuel Chikwendu Ikenna Nwobu nwa Tolu Nnike Chinemeze Junior Samispaku Junior Ikenna n'Igadi oke nwa na n'ọka anyị wee na-ekenekwe Chiwike Nnameke Ude Ejyk ego kisi na Germany Odogwu ya gazeli gị Ude Ejyk ego kedu maka Ambassador Uche Mekeme Omeka ndị a na Mpieri Mbitolu Imo steeti Odogwu ya gazeli gị Omeka ndị a na Mbitolu Chifu Nnamdi Mmụọ okwu Ozu ome n'ọka Ozu ome ọka niile jide ebube ya gazeli gị Nnamdi Mmụọ okwu anyị wee na-ekerekwe Ambassador Chinedu Nwogbo dakwasị enyi ọka Idu Ụmụanaga dakwasị enyi ya gazeli gị na ejige m ọnụ Idu Ọnaga Odogwu kedu maka Mr. Christopher Nweko the man of God from Imo State a member no local government ka Iseje n'Imo State man of God onye gazeli gị Odogwu Barrister Ụkamaka Okafọ Arudetu
ọ dị ka achọrọ nwaanyị ọma n'one Orumba South. Ambassador onye Mechibosa Ogene ka kisi n'Ọnịcha do. Ogene ka ya gazeli gị o gị na ezinụlọ. Ambassador onye Mechibosa odogwu ọsụma wee na-ekene pesata anaghị ọmụlụ okwu nzakọdobi kisi n'Ụmụjagbo village Ọka Migan India odogwu na New Delhi nzakọdobi ya gazeli gị o gị na ezinụlọ gị Ọbaniga Chukwu n'ọsọ wee kodo n'ọsọ big man na Amọbịa odogwu n'ụgbọ ọgịlịga the big man odogwu ya gazieli gị n'ọsọ wee kodo. Kedu maka peseta Uchenna Chinwụba Ayusi Furniture number 1 furniture enwe na Anambra State gba gburugburu highest Ayusi ya gazieli gị odogwu peseta Uche Chinwụba Ayusi Furniture onye ọma ya gazieli gị anyị were ekenekwe peseta Chinedu Mmọbọ Ediklet n'Ọka alụsịghị n'Ụmụọbụ village Ọka Ọtabilo Okeọha Chief Executive Officer Somval Supporter alụsịghị ya gazieli gị gị na ezinụlọ gị Iglet Ọka niile ji dị ebube udogbu ọsụma wee na-ekene ọgụgụ ọnwa ogbo Ubasinachi n'Ụmụjọka Ogunese nna ya Ugo kisi n'Ụmụjọka Ọka Ubasinachi ya gazieli gị gị na ezinụlọ ụba nwa onye ọma uche Okoye onye ọma uche ọmata na-eke Ọka ụmụ ike ka iseje obichili ụzọ n'ụmụ ike udogwu uche ọmata iji eme ọnụ ọnụ uche ọmata oyi uche ọmata onye ọma ọsụma wee na-ekene ezigbo ọya ọfụ n'anya Nnamdi Judodo Ejyk na Amọbịa Chief Executive Officer Oche Motors Limited The Godfather na Amọbịa odogwu na Dallas Fort Worth Ejyk na Adabebe village Amọbịa odogwu ya gazieli gị nna odo Ejyk ndị Igbo High Chief Honorable Ugwu Charles Anayo Okiliko na Brazil isi na-awa agụ na Nsụka Omega Worldwide Vice President CFC International Nigerian Branch CEO Zini Omega Enterprises Nigeria Limited CEO Omega 3 Integrated Farm Limited Okiliko na Brazil isi na wago ya gazieli gị Ambassador Mr. Ndubisi Patrick Chinwụba Punch n'Ọka onye ọma n'Ụmụbele village Ọka akụdị na nwa kisi na Ọka Ancient Kingdom Chief Executive Officer Bisco Automobiles INC Maryland USA The Punch n'Ọka odogwu Punch ya gazieli gị na ezinụlọ gị akụdị na nwa kisi n'Ụmụbele village Ọka The Punch onye ọma ugo London nwata anya na chi dị na mma ọzọ mgba nkịtị agụ na-eche obodo n'Ọka oke nna m ochie odogwu Chinyelu ugo na London nwata anya na chi dị na mma ọzọ mgba nkịtị agụ na-eche obodo n'Ọka osisi ego n'Igade ugo na London boy ugo na London boy ugo na London ogo na London onye ọma ugo London ugo na London ugo na London nwatanya na jedi na mma oge nna m oji ododo alele kwekwe na bịa nwatanya na jedi na mma igwe gị ga-egiseje oge nna m oji dalo alele kwekwe na bịa ịna-eli akụ na-abịa nwatanya na jedi na mma ugo London dị ga-adị ọzọ pakiti
Sobio, Chobakwane Sobio, when every boy seek. Okuma Karugo, Ugana Karugo, somebody, or Jadiligo. If ever find a Tirodo, Chuno says someone, Udukuna Benebe, Alusego Nasaba, Udogu, Aro, you will not be cooking bomb. Why, Yabura Joko to the Boko, I saw you know the Boko. Neruma Karugo, let's go people do them walk. Neruma Karugo, Aro, let's go be Kagubenus on Unandeluna Dana, and you won't like me, Alanum Nakame, Upon Josie Pico, Oboya Puloso, Yamalakutanu Yabes, Ebenina Dagara, Caso Jefferson, Beruna Ketoke no Bishu, Asinati Wano, Sinei Riaja, Accommodate Bubo, Mato from Bobby, what more than a Quaco, I don't know you brought to me Bobby, over level is sorry, the Butaya, Pinaya, no Coco, Several Yago, if you walk in a way, I would have been my father. Asiluko leria ko, abogota na karabe, uyada bana. We boke tanu ya bese. Aluseko ni kumbo. Belebelebe yuko bonyeta. Koduna mwamu. Aro. Koduna boya. Asena kala le rosu. Kabali ke bambe dioko. Aboyo kumagana. Toyo bali rujoshi. Maketa boli boli.
isi ekele n'oge isi odogwula kenke alụsego na-ekele alụsego isi ekele n'oge obi pinako odogwu n'ịbalị mmọnwụ alụsego na-ekele isi ekele n'oge kofo 360 odogwu n'ịga dịka echideta aka ezi obi isi ekele n'oge ezi ọgọ gị ọgọdị ikuku na-aba oge alụsị n'ịbalị mmọnwụ isi ekele odogwu bọbi alụsị egosi ekele gị isi ekele lọlọ gị ya yi iche m ọnụ odozi akụkụ ya lọlọ ezu obi madam gold ndị nwaanyị ka dịka echi echi ada agwa lọlọ ezu obi odozi akụkụ ya ndị nwaanyị ndị akara ụka ekele gị isi ekele kwa odogwu Pascal Fisho alụsego na-ekele alụsego ji mote ma ọ ga-abịa alụsego ji mote ma ọ ga-abịa ji mote ma ọ ga-abịa alụsego ji mote ma ọ ga-abịa alụsego na-ebu ụmụaka rugo alụsego na-ebu ụmụaka rugo alụsego ji mote ma ọ ga-abịa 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 alụsego na-ebu ụmụaka rugo alụsego ụmụaka rugo abịa alụsego ojule ma ọ ga-abịa alụsego ojule ma ọ ga-abịa alụsego ji mote ma ọ ga-abịa alụsego ji mote ma ọ ga-abịa alụsego merụ ụmụaka rugo alụsego merụ ụmụaka rugo alụsego merụ ụmụaka rugo alụsego ụmụaka rugo abịa alụsego ife niile ka ị na-emela alụsego ife niile ka ị na-eme ife niile ka ị na-eme alụsego ife niile ka ị na-eme ezobi ebuku siri ike nne ọzọ bụ nkanụ ka eji arị ya mgbekwuru kere mara bido ozigbo harakata ka ọ na-arịasị ezobi onye uwe wee emume dadire ịmana ya na nkịta ọfịa bụ nwanne anụ bepụtere ka ọ na-azakwuo aja dị awajo ndị ndị bụdere na ọkpụkọ tụgo ịmana ịda mmabi ịla kacha azụ ire ọrụ maka onye nkoro onye irewata bụ n'onye zuru abụ ezigbote eme ka arụ mara egbochikwa ịmana oji olu ewu ọchagha ya ọdafere otuto gị ọfụrụ dịka bịa gị fọ ọkara mmanwụ onye megbapụta ọkụkọ ọgaghị asị n'ogwu ma akara dị ji ebe abalị ya fọrọ ọsọ arụba ata na chụrụ akara ya mmụọ eti na ọkwa ịdapụ idebe n'ojikenu ọgbakọrọcha ya bụ abụ ya egwu ya ya kwuo otu nye na ya sịa ịmara ahịa agatara edo n'elu ndị ife na njoji majụta ife ịmara ala na-ekwe afọ ihe ebọkata ije agbapụ mgboro ụgbọ kpechara ya n'ụlọ ya bara anyị ezi obi ebe isi bụ igwe dị elu mana wee nwere ọtọ ka o ji arụ kọlọme ka bụ narị naba mmụọ ife dị iche dịrị iru owere atụrụ ụda n'ọrụ n'ogwe na ala tụgharị ya nkịta oji ya eyikwa n'akwa ọcha anụ anụ ọka ya abụ anụ ụlọ ma oruo ezi obi akpa ọgụgụ ọdọ na nkata ịma nke bụ oke na ezi obi a na-ama mgbọrọ n'ugbo ịma afọ ya mgbe eze n'iru onyinye amara dị n'iche n'iche onye nwe ngwugwu onye ukwu bụ lewanụ mana nwa ọgba agbata bi nye oke onye tara obi atabakwa ọnụ mụ na ndị atụtụ ọla ejebe n'uju ewi obodo na mba ga-emerụ mba ndị ihe ọmụmatụ uche ịlụsị eze nwa alụsị ego ezobi banye ụmụ igbo na-arịba anya na ị ga-ama ya site n'ite ọbara okwu ọnụ na omume ezobi ọ bụrụgodị nwata ka ịbụ erụsara na akala abụke ezobi ọ bụrụgodị nwata ka ịbụ erụsara na akala abụke ejebu mmọnwụ ọbụla ya ebe o si ide dị ka ọbụla ya ebe o si ide dị ka ezobi ojigbo dị mọgọ
Ejobi Ojimbo Kemogo, Bajara Hilo, Ejimo Kemogo, Bajara Hilo, Ejobi Ojimbo Kemogo, Bajara Hilo, Ejobi Ejimo Kemogo, Bajara Hilo, Ejobi Ojimbo Kemogo, Bajara Hilo, Ejobi Ejimo Kemogo, Bajara Hilo, Ejobi Ojule Mogo, Bajara Hilo, Ojule Mogo, Bajara Hilo, Ejobi Oyese Wese, Bajara Hilo, Ejewese Nebo, Bajara Hilo, Akoko Shirikidio, Ila, oh, Chile Samaya, Omberembo. Is your boy, DJ S Shine Best International. Because check it, Marificame, Ejobi Marificame, because check it, Marificame, Alusia Marificame, because check it, Marificame. Ejobi Marificame, Nakaru, because check it, Marificame. Ejobi Marificame, Marificame, Alusego, Ejobi Marificame, Nakaru, Marificame. Ejobi Marificame, because check it, Marificame. Ejobi Marificame, Nakaru, because check it, Marificame. Ejobi Marificame, Nakaru, because check it, Marificame. Ejobi Marificame, Nakaru, because check it, Marificame. Aro, Kaya Jayama, Ejobi Niga, Kaya Jayama, Akonya Namarebe, Kaya Jayama, Ubodati Ebenofia, Kaya Jayama, Alusego Niga, Kaya Jayama, Alusego Momogo, Kaya Jayama, Umakaru, Kaya Jayama, Umakaru, Kaya Jayama, Akonya Namarebe, Kaya Jayama, Ubodati Ebenofia, Kaya Jayama, Akonya Nabarumba, Kaya Jayama, Ubodati Sinofia, Kaya Jayama, Alusego Niga, Kaya Jayama, Alusego Momogo, Kaya Jayama, Alusego Ibalimo, Kaya Jayama, Alusego Momogo, Kaya Jayama, Alusego Balatule, Kaya Jayama, Alusego Ibalimo, Kaya Jayama, Alusego Balatule, Kaya Jayama, Alusego Ibalimo, Kaya Jayama, Alusego Balatule, Kaya Jayama, Alusego Ibalimo, Kaya Jayama, Akonya Namarebe, Kaya Jayama, Ubodati Ebenofia, Kaya Jayama, Akonya Nabarumba, Kaya Jayama, Ubodati Sinofia, Kaya Jayama, second, Kaya Jayama, Ubodati Ebenofia, Kaya Jayama, second, Kaya Jayama, Ubodati Sinofia, Kaya Jayama, Is your boy, DJ S Shine Best International. Ofo n'ogune n'ụwa n'ọmalụ onye jie nkonye na-eme n'ụwa anya adịghịli ya o akala njibi ụwa anya ka na-eme ọkwa chikele onye n'ụwa kele ibe ọ ga-abụ ajọ mmụọ na ajọ mmadụ na-eme na nkịtị agbabo dịka izu na-aga agbaghasị okilikili ka na-abụ ugwose ma dị arị n'osenu otu nwa ọkụkụ nwa ada o onye na-achụ gị n'ụwa dago ga-enwelele isi na nke onye dịli ya ka nke gị wedịrị gị nke onye dịli ya ka nke mụ wedịrị mụ ọbọkidejawa na nne n'ụwa anyị nọ iwe ọbọ ọbụla maka iwe onye na-eme n'ụwa anya jidekwa ọbọ
nanugo ojofe jemba n'ọdị atọ n'ije ụmụnne m iji dọfọ jemba ọfọ ka ị ga-eji na ibe mara eziokwu aka azụ dị n'ime ga-emenụ mana n'eziokwu ga-eselenu ome mma na mma yi na ome njọ na njọ ya na akala ka onye n'ụwa n'ọnya na-edu ya ekwu ibe zilezi n'ụwa anyị nọ onye ji ọgbọ n'ụwa n'ọnya ga-enwe mmeri mata na ibe zilezi nọ na-eweta udo n'ime obodo ibe zilezi n'ụwa n'ọnya na-ebutu ọnụma ị na-anụ Chukwu gọziekwenu gosi ụmụ ekene gị badedoka n'ịgadio oge nwa na Dubai on'igbasiri ike oge nwa na Obudeze n'ịgadio na Chikele onye n'ụwa kelibi gabụ baded ajọ mmụọ na ajọ mmadụ na-eme na nkịtị maka na agbapụ dịka izu na-aga agbaghasị baded agbalụsa gị bụ ngene kulu ngene mmụọ okilikili ka na-agbụ ose ma dị alile ose isi na ka onye dịrị ya ka nke gị wee dịrị gị ọchụ nwa ọkụkụ nwa ada baded onye na-achụ gị n'ụwa dako ga-enweriri Chukwu gọziekwenu gosi ụmụ ekene gị badedoka n'ịgadio ụlọ onye kụlụ n'ụwa anya ka ọ ga-aghọlụ baded akala iji bi ụwa anya ka ị na-eme nke onye dịrị ya ka nke gị wee dịrị gị maka na agbapụ dị gị izu agbaghasị ya Chief Chigozie Ekwenugo baded ndị Igbo niile na Dubai baded na Obudeze Village Ọka Chief Executive Officer baded Zubi Global Links na Dubai odogwu na Dubai Arab Emirates oke nwanyị agazieli gị odogwu n'ụmụ ọbụ Village Ọka baded Chukwu kelu ekwenu gosi ụmụ ekene gị Ogbuakụ Ọka na ọsọ ụmụ ekene kelu Dubai n'ịgadio nwanne baded ọsọ ụmụ ekene keluo Ogbuakụ na Dubai n'ịgadilele oke nwa na Obudeze onu ụmụ ekene keluo Nwamba Ekwenugo n'ịgadio oyimo Ogbuakụ na ọsọ ụmụ ekene Ogbuakụ nwanne baded n'ịgbasiri ike Chukwu kelu ekwenu gosi ụmụ ekene keluo Chief Chukwu kelu Ekwenugo Ogbuakụ Ọka Ogbuakụ na Arab Emirates Dubai odogwu na agazieli gị oke nwere Obudeze oke ka nje na Dubai zute ndị Igbo siri ike Igbo Dubai n'ọsọ ụmụ ekene unu ụmụ Igbo na Dubai ekene ka nji bịa nke onye chili n'ụwa biko nye azelu Igbo Dubai unu ka nna akpọ Igbo Dubai
onye ọma Domiki n'ọsọ umekene onye ọcha na Dubai n'ọsọ umekene Domiki uru okwe village ka isi eje oke nwanne ụmụri n'ọnụ umekene Domiki onye ọcha na Dubai odogwu n'enugwu n'ụmụri oke nwanne ibi na Arab Emirates Dubai Chief Meche n'ọsọ umekene eze bụ n'afọ nwe Ebonyi steeti n'ịgbasiri ike Chief Meche n'ọsọ umekene Meche eze bụ n'afọ n'ịga dịlele nwe Ebonyi steeti onumekene Omeche Chief Meche eze bụ n'afọ of Amasịrị Ebonyi steeti Chief Executive Officer Mechelin Global Concept Odobunya Gazeligio Chief Ike Sofa n'ọsọ umekene onye Imo steeti n'ọnụ umekene Imo steeti ka isi eje odogwu na Dubai n'ọsọ umekene Ike suo nwanne m n'ịga adịlele odogwu na na-awọ n'ọsọ umekene Ike Chief Ike so one of our in Imo State Odobunya Gazeligio James Ogwama n'ọsọ umekene James Oludo n'ọsọ umekene ụmụ echi ka isi eje nwa Imo steeti n'ọsọ umekene James Ogwama James Soludo oke nwanne ụmụ echi Imo steeti odogwu na Arab Emirates Dubai oke nwanyị Gazeligio Igba Jamanụ n'isobia Israel ibe n'ọsọ umekene Israel ibe n'ịgbasiri ike Igba Jamanụ n'ịgadi igbe Igba Jamanụ odogwu na Dubai Israel ibe n'ọsọ umekene Igba Jaman Israel ibe Odobunya Gazeligio oke nwa na Arab Emirates Dubai Agazie Wototo Dubai n'ọsọ umekene Wototo n'Orumba n'ọsọ umekene oke nwa na nka n'ịgadio Wototo na nka odogwu na Dubai onye so gị n'ụwa n'osogbu odogwu Wototo onye ti gị n'ụwa n'otikwe mmọnwụ isi na nke onye dịli ya ka nke gị wee dịrị gị Wototo Dubai n'ọsọ umekene gị Wototo na Dubai oke nwa n'Orumba odogwu na nka Gazeligio Ezoghị m Ejyk n'ọsọ umekene gị ụzọ ka Dubai n'ọsọ umekene Ejyk
Oke nwa na-esi agụ n'iga lelele Jaki o Jaki ọkwa chikele onye n'ụwa kelibe ọgabụ Jagajọ mmụọ na ajọ mmadụ na-eme na nkịtị isi nke onye dịli ya ka nke gị wee dịli gị ụzụ na-ezi agụ na ọsụ mekene ụzụ abịa na Dubai n'izu bilio ndị Igbo siri ike n'izo n'ime ihe ụzụ ụka Dubai oni gbasiri ike eze oyi m Jaki na ọsụ mekene Jaki anyị wee na-ekelekwe maka na anyị buru ibu a ga-agụ one ghara one ndị Igbo siri ike na Dubai karị na akarị Collins ekwenugo onye ọma Sisa anyị wee na-ekelekwe jeje money n'Orumba odogwunye agazeli gị jeje kedu maka Chris ọsọwara ogbe ọgwụ na Qatar onye ọmanya agazeli gị Chris ọsọwara ogbe ọgwụ nke izizi na Qatar odogwunye agazeli onye ọma na Qatar Kisi lọ n'ụwa n'ọsụ mwekene gị Gesha sumati n'ọsụ mwekene Gesha sumati n'igabio Kisi lọ n'ụwa n'ọsụ mwekene ọkwa chikele onye n'ụwa kelibe ọgabụ Gesha sumati n'igadilele Kisi lọ n'ụwa Asia Smart is your boy, DJS Shine Best International. Imoko ye no sumekene Ima Dubai no sumekene Nkwelo ka okisi eje Chasi mwese nika bio Oyi na Dubai no sumekene Umwe nechi kisi eje oyi I wene kenekwe Chisome kwelugo Anu kenyi naka selikyo Odogu Pade doka Pade doka n'ọsụ mwekene Chukwu goze kwenugo n'iga bio Oke mmanụ bụ deze n'ọsụ mwekene Pade doka Pade dị n'ọsụ mwekene Odogwu na Dubai pade doka Chukwu kelu ekwenugo ọsụ mwekene Ogbaku ọka oniga dio Ogbaku nwanne m ọsụ mwekene Onye ọma Domiki gị ka na abọ Onye ọcha na Dubai n'ọsụ mwekene Chifu meche n'iga dio Eze bụ n'afọ n'ọsụ mwekene unu James Ogwama nwasola bụ ọkalesi James Oludo Odubekene Ototo na Dubai n'ọsụ mwekene gị Ototo na Nanka n'onu mekene ototo Odogwu n'Orumba n'iga dio Ototo Dubai n'ọsụ mwekene unu Eso oyi m Jaki gị ka nna mọ
Usu nezago no sumekene usu. Usu ka Dubai ni gadio. Usu Dubai no sumekene usu. Jeje no sumekene. Jeje money ni gabilele. Jeje no rumba no gikana kone. Jeje no sumekene. Christos awara no sumekene. Obogo na kata ni gabilele. Christos awara ni gadio. Igba jimani no sumekene igwe. Israel wibe ni gabilele. Chisomekwe go sumekene. Anu kenyi ndi Igbo ni gabilele. Kisi lonu wa. Gesha sumati ni mazimike. Gesha sumati kisi lonu wa. Koli sekwe nugo no sumekene. Caesar. Collins yoni gabilele. Collins ekwe nugo no sumekene. Mbabrodike. Mbabrodike no numekene. Namu Emmanuel Chinedu. Is your boy, DJ S Shine Best International. Adabeba mobia kisije. Mbabrodike. Emmanuel Okoye no sumekene. Ima Dubai no sumekene. Odoguna kwelo kaliga. Ima Dubai. Chasi mweze no sumekene. Oyi Dubai no sumekene oyi. Umwene chiki sieje. Oyi Dubai. Arize mwadi josu mekeneki. Uko mapola mobia nonu mekenari. Ika mobia nwannem niga bilele. Akutuwa beka mobia onu mekene. Bade doka. Bade no sumekene. Bade doka ni gadio. Chikoze kwenugo nu mekene bade. Bade doka. Bade no sumekene bade. Chukukoze kwenugo ni gadio suma. Bade doka no sumekene. Iwe nilele senitego.